arachitago ndị be anyị mana nwayọ ka eji arụsị ofe dị ọkụ mana nke a anyị abatago na agba ya nọ kịta agba ọ bụrụ na onwebe ihe nụrụ ebubo ibu nsogbu adịrọ ịka ga n'akọ ndị nke ọzọ gbasara ndị a na-amasị gị mana onye nke anyị ga n'ọkụ gbasara kịta bụ small doctor mana anyị arara ọnya bụ small doctor ka a na-akpọ ya mana okorobịa n'izu gara aga ndị mmadụ bịa tinye na social media na-asị na okorobịa na ọgbalị ka na Chineke gọzie ndị mmadụ wee na-ajụka ihe o mere na ọ nọ na-eme njem n'ụzọ Lagos Ibadan expressway onwe ndị nwere ihe mberede nke okporo ụzọ ọtụtụ ndị nọ n'ụzọ na-agbafe ha ma ọtụtụ ndị nọ n'ụgbọala na-agbafe ha mana ihe a bụ nnukwute ihe mere ndị a mana ya ọ bụ onye na-agbafe hụ ndị a wee kwụsị ụgbọala ya wee tinye ndị a n'ụgbọala ya buru ya na-eje n'ụlọ ọgwụ ọ mere ya ọ small doctor mana ndị mmadụ wee na-asị ọ bụrụ na ihe ọjọọ ka onye a mere kịta na unu aga ekwukwa ebe niile unu aga eposti ya ka ndị niile ha mana ọ bụrụ mgbe a sị na ya na ndị polisi nwere okwu onye ọbụla ndị mmadụ wee na-asị na sọsọ ihe ọjọọ na-achọ ịnụ nnọọ na mmadụ mere maka na ihe ọma mee unu adịghị eposti ya maọbụ ihe ọma unu adịghị ekwu maka ya mana small doctor na-asị jide ka iji nke a bụ nnọọ ihe mmadụ niile kwesịrị na-eme inwe obi ebere ebe mmadụ ibe gị nọ ọ bụrụ na ihe onye nọ na mkpa maọbụ onye chọrọ enyemaka ọ bụrụ na ị ga-enye nwere enyemaka nyere ya karịsịa na ihe ize ndụ maọbụ ihe gbasara ịzọ mmadụ ndụ biko ọ bụrụ na ihe onye nọ na mkpa maọbụ ebe ihe mberede nke okporo ụzọ mere nyere onye ahụ aka maka na ịmarụ onye na-azọ ndụ nke a bụ ihe onye ọbụla kwesịrị ime ka anyị nwee obi ebere dịka ofu nnọọ ndị ka anyị bụ dịka ndị bụ Naijịrịans ka anyị nwee obi ebere n'ebe mmadụ ibe anyị nọ ndị agbata obi ya na ọ bụrụ na ime nke obodo anyị ga-aga n'ihu ọ ga-adịkwara anyị na mma isi na nke ahụ wee pụọ mana onye nke a na-akpọ Juru Olumofe ọ na-epost ihe gbasara nnọọ ndị relationship na social media ọ bụ influencer ka ọ bụkwa wepụta na-asị ụmụ nwaanyị ndị na-arụ ọrụ ije agwọ ama m na ịghọtara ebe m na-aga ha ji abalị wee mere ụtụtụ ọ bụrụ na ndị kpọọ mana njem ha na-awụ nnọọ n'abalị ha na ụmụ nwoke ndị nwere nwaanyị ndị lụgo nwaanyị ghọtago ha na-agba n'ezi mana unu were ya nwayọọ maka unu pụtazi na social media unu wee bụrụ ha na-akpọ motivational speakers unu pụta unu na-agwa ụmụ agbọghọbịa nke ịma na nwekwe vidio maya ọkụ tinye si na ọ bụrụ na ndị a na-eme ha je na screenshot quote iche na screenshot quote eme gị bụrụ ezigbo mmadụ ịpụtasị gị na ndị dị otu a gaa nọrọ ọdụ mana nke Juru Olumofe na-agwazi ụmụ agbọghọbịa ọ bụrụ ị na-eme ihe ọjọọ ịpụta ị na-etinye ya na iwere motivational speech ma quote na-egbu ndị mmadụ ọ dị nnọọ ka ọsọ na ezigbo biznes ka ị na-eme asị m na ọrụkwa ezigbo biznes maka na n'uche nke gị ihe ị na-eme dị mma mana asị na uche onye adịghị ya njọ mana ọ bụrụ na ọhịa ka ị na-eme ewezila motivational quote na speech na-eduhie ụmụ mmadụ pụtasị na ọhịa ka ị na-eme ka ha mara na ihe ị na-eme adịghị mma maka na agbụrụ ndị a na-etolite ọ bụrụ na ha soro ụzọ ị na-eje kịta ọ bụrụ na ha lewe gị anya ị na-eduhie ha ahụ nke a bụ nke bụ eziokwu mana ọtụtụ ndị nne amara ihe na-eme na social media onye pụta ọ sị gị na ọhịa ka ọ na-eme mana ọ bụrụ ihe ọ na-eme ọ pụta otinye pikchọ mara mma ị like ya ị na-efolo onye ahụ ọ pụta ọ na-agwa gị ihe ị chọrọ ịnụ ihe ahụ na-agwa gị ọ na-etinye ya n'ọlụ mana maka na ọhịa ka ị chọrọ ịnụ ka ọ bụ nnọọ ka obodo kpọọ ya ezigbo mmadụ na onwere ntụpụ nka ịma na social media nwere onye na-eme ihe ọjọọ onye ọbụla nnọọ na-ebi nnọọ ezigbote ndụ ọ nke bụ eziokwu mana ịpụtazie n'ihe iwe hụ na ụfọdụ ha na-eme ajọ mpụ Juru Olumofe wee na-agwa ụmụ agbọghọbịa ndị a ọ bụrụ na ọhịa bụ ihe iji nnọọ eme ịdị proud pụtasị na ọhịa ka ị na-eme ejizila na-agbụ agbụrụ ndị a na-agbagoteni mana ọ bụrụ na ike na-agbụ ha o nwere ike nwanne gị ga-esokwa n'ime ya iwe mana echizie ya na-asị ka ezikọ osi weba n'ihe mana ị gara ama ndụmọdụ inye ndị ma social media wutere ya ahụ mana ka ejobere ezumike ọ na-apụtazie agwazie m unu akụkọ ikpeazụ nke a bụ ihe na-eri anyị mperi n'ime Naijịrịa enwere ebe na-aga na onye ga-anụ ọkụ a na-abịa ọzọ ndị be anyị mana nke a bụ ebe a ga-apịachi ya na izu ụka emechaa agba nke a onwe akụkọ ọzọ unu ga-arụ mana enwere ebe na-aga mana ka dịka so egwu na mbụ na akụkọ abụ akụ na-eri mperi n'obodo anyị ọ na-ebutere anyị ọtụtụ nsogbu ụfọdụ na-eje obodo ibe na-aja ịchọ ọrụ ma ịsaghala na ebu Naijịrịa na-ele ga asị ka anyị nyochaa onye enyocha ka ihe m na-ekwu maka ya ndị a na-eme ịntanetị fraud nke a bụ eziokwu mụnwa nke a dịrọ mma ka m na-ekwu nke m ọ dịrọ mma maka na ọ na-enye anyị ahụ ọjọọ ọ bụ na ị na-etinye aka na nke a wụpụ aka na ya ọ bụrụ ihe kwesịrị ekwesị maka na ọtụtụ na-eme ya werezie ihe ọzọ na-ekpuchi na-asị nsogbu ịjụ ha na-eme ana m ere moto ịmana n'izu na afọ gara aga
mmadụ dịka Falz ha Noble pụtara gbọsịa na ihe a bụ frontline business ndị mmadụ na-eme na ha pụtasị na na-ere moto, a na-eme ọtụ ihe dị otu a ma ha na-arụ ọrụ klọb, mana ihe a bụ ihe a na-eme n'okpuru nwee ndị na-emegasịrị ha. Mana n'izuụka gara aga ịma na Naira Marley bịa tinye si na ọ bụrụ na ịma akọ gbasara slavery ị ga-ama na internet fraud ọ bụrụ ihe ọjọọ, mana nke a bụ ihe jọgburu nwa. Ọtụtụ ndị pụtara na-agwa ya nke i kwuru bụ asị. Mmadụ dịka Rugged Man pụtara nye ya ndụmọdụ si ya na ọ bụrụ na nke a ka ị na-eme nsogbu adịrọ, mana aka ga-akpara gị, maka na ọtụtụ ndị na-eme ihe a ha na-ewetara anyị aha ọjọọ n'ime obodo. Ịmana nke a na-eme ụfọdụ mgbe ụfọdụ ihe a na-ahụ n'ịntanetị na SARS na-egbu ndị mmadụ, maka na mgbe ụfọdụ ha na-ahụnwa ụfọdụ ndị ntorobịa n'ọhịa ka ha na-eme dị uto ụfọdụ ndị nke ha hụgoro n'ụdị ndụ a ka ha na-ebi, asị na achọrọ inere fon gị ma ihe dị otu a, maka na ihe a ha were na onye ọbụla na-emezi onye wetara anyị aha ọjọọ. Ya ka Rugged Man si wee na-enye ya ndụmọdụ si ya nke a iji eduhie ndị mmadụ, gwa ha nke bụ eziokwu, wụpụ aka na ihe a na ọ bụrụ na ihe ị na-eme. Ka nke a gachara, Naira Marley wee jee mmemme Gidi Fest wee sisimi na ka emezi o ji wee ha na Gidi Fest wee fụchi iru. O nwere ihe ndị mmadụ kwuru na nke ahụ. Tunde Not wee pụtasị Naira Marley na nke a jọgburu onwe ya na o kwesịghị na-ekwu ihe dị otu a. Ndị mmadụ wee zie pụta, Davido wee bịa pụta na comment section wee dee nobody holy. Zlatan wee pụta si ya na ọkwa ị na-anara ndị a na-eme internet fraud a ego wee na-eme giveaway na peji gị, ịpụtazi ị na-eme dịka ọwa ego gị, ị na-asị na onye ka ga-efolokwa, ị na-enye ha conditions dị iche iche. Zlatan wee kpuchia nka, Naira Marley wee si ya na ndị niile na-anara ego si na ha niile bụ ndị a na-eme internet fraud, ịnara ha ego, ị na-eme giveaway, ị na-anara ha ego, na-eti na akpa nke gị, na ọkwa o postiri onye goro Lamborghini na-eji onye agoro Lamborghini ihe o mere wee ego moto ma Ferrari. O nwere ihe o kwuru. Ịma na Oyemke o nwere ekwu ya na Tunde Not nwere na mgbe gara aga, sị na ọ ga-etinye ọnụ wepụta wee mee vidiyo nke ya wee kọọ ihe gbasara Tunde Not na ihe doziri taa, wee sịkwa na ọ bụrụ na ị na-etinye aka na ihe ọjọọ na gị wepụ aka. Mana Gbemi ịma na ọ na-arụkwa na redio wee pụta sị na ekwesịrị ịgwa ndị brand niile ma ndị companies niile nwere artist ndị dịka ambassador ka ha wepụcha endorsement a niile ha nwere, ka ha hapụ ha ambassadorship. Ndị niile na-akwado internet fraud ma ọ bụ ndị nke na-eme eme, ndị ka na-akwado ya ka a napụ ahịa, maka na ọ bụrụ ihe kwesịrị ịnụ ha na-ebi ndụ ndị mmadụ kwesịrị na-eṅomi n'ime obodo anyị. Nke a bụ nke bụ eziokwu, n'ihi na ọtụtụ ndị mmadụ na-ele ha anya nke a bụ onye egwu m na-alaiki, dịka na alaiki egwu onye a, ihe niile gbasara onye a maọbụ ihe ọ na-eme, ị ga na ụfọdụ ha na-eṅomi ya. Nke a bụ nke bụ eziokwu, maka na TV na redio nwere ihe ọ na-eme na ndụ mmadụ, ihe na-anụ mgbe ọbụla nwere ihe ọ na-eme n'ebe ị nọ. Tupu oge na otu ị na-anya mgbe ọbụla ibido na-anabata ya, ịlaiki ya mgbe na-adịghị na ọ bụrụ otu onye si ebi ndụ. Ka o kwuchara nke o mere abalị na-abụ Zlatan na Naira Marley wee mee egwu wee na egwu ahụ kpọrọ ya amaghị Yahoo Boy. Nke a bụ iji wee saa ndị a okwu niile ha na-ekwu masị ịma ndị ọzọ dị iche. Ịma na n'uche nke a ga-ejikwa wee kpee ego n'ihi na ọ bụ ihe na-ewu wee mee egwu mgbe na-adịghị anya na egwu a ya pụta o wee were ya iji wee na-akwado ihe ọjọọ na-eme n'ime obodo. Mana ọ bụ na ịbụ onye na-elele ihe emume a kịta, ọ bụ na ị na-etinye aka na ihe dị otu wụpụ aka, maka na ihe ọjọọ ka ọ na-ewetara anyị aha ọjọọ. Ndị obodo anyị na-eje mba ka ha mee ezigbo ihe maọbụ mee biznes, ịkwụnye isi n'ebe onye Naịjịrịa, ụfọdụ ha ga-ele gị anya ugboro na-abụ bịa nyochawa gị nyocha